Ajọ ọchịchị nchigbu nke a na-achị na mba Afrịka niile enyela ndị agha obodo ọbụla ohere ịdị na-anapụ ike ọchịchị n'aka ndị nke kpọrọ onwe ha ọchịchị onye kwuo uche ya. Anyị ka na-ekwu ka o si ada gbigagbiga na mba Niger Republic. Ndị agha nke Gabon adapụtala ma kwechiri na alụ ahụ nke gbara afọ n'obodo ha agaghị abụrịrị omenala n'anyafa. Ha kwuru sị na ihe bụ iwe ha bụ na onye isi ala obodo ahụ Gabon a na-akpọ Ali Bongo na nna ya ekwechirigo n'ọchịchị kamgbe afọ 53 gara aga, ma n'agbanyeghị alụ nke ọ na-aya, o were kwechirikwa na ọ ga-esi n'ụzọ ezighị ezi ma kachiri ọchịchị na-aga n'iru. Ogbu onye akpa ntị were na-ekwusị na ọ bụkwa n'ihe mere ede ji bee nwee. Ọ bụrụ na ọ na-achị ọchịchị na-emete ndị ọ na-achị ọfụma, o nweghị onye ga na-eme ntamu. Anyị matara nke ọma na Gabon bụ ụtọntọ obodo nwekwara ngwa nri dị iche iche Chukwu ji chọọ ha mma, mana ahụhụ na ịta ikikere eze jupụtara n'obodo ahụ. Werezie na-ekwusị onye ọbụla nke kwadoro magomago ndọrọ ndọrọ ọchịchị nke a na-eme n'aka ndị onye kwuo uche ya dịka Tinubu si were mee n'ala Naịjirịa, onye ahụ etosighị ikwutọ nnapụ ọchịchị n'ike nke ndị agha Gabon mere, maka na ha nchaka bụ otu ihe. Maka na onye a gwara ya ga-were ewu manye n'ọgbụrị nakwa ya were ọgbụrị ga-amanye ewu, ọ ka bụ otu ụzọ ka a na-ekwu. Ndị nke ji egbe were napụ ike ọchịchị na ndị nke ji ha egbe were ụzọ aghụghọ na ego napụ ike ọchịchị, ọ ka bụ ofu nnapụ ka a na-ekwu maka ya. I'm Ali Bongo Ondimba, President of Gabon, and I'm to send a message to all the friends that we have all over the world, to tell them to make noise, for the people here have arrested me and my family. Achọkwaziri m iji ohere a were gwa ndị niile nke na-aṅụ mmanya ọtọ biribiri nke a na-akpọ Coke, Pepsi, Fanta nakwazi ihe ọtọ biribiri ndị ọzọ dị iche iche ka unu kwado onwe unu nke ọma, maka na ọnụ ego mmanya ndị ahụ ga-arịgo n'elu ọjị n'oge na-adịghị anya. Ndị onyokomite anyị mere ka anyị mara na ndị gọọmenti etiti ga-ewegbe tax nke ndị a na-alụpụta mmanya ọtọ biribiri ga na-akwụzi. Ọ bụ nke a ga-eme ka ọnụ ego ha garazie ọnụ. Mekwara ka anyị mara na ndị gọọmenti kwuru sị na ihe ha ji chọọ ibugo ọnụ ego taasị ndị na-alụpụta mmanya ahụ ga na-akwụzi bụ ka ha were wechipụta ma kwụsịnata ọrịa shuga nke jupụtara ebe niile. Ndị otu na-ahụ maka iwepụnata ọrịa shuga kwuru sị na Naịjirịa gbara ndị nke 4 na mba ụwa niile bụ ndị nke kachasị aṅụ mmanya ọtọ biribiri na mba ụwa. Ihe ogbu onye akpa ntị ji wee gụpụtara ụnụ ihe ndị a bụ ka ụnụ wetunata aka, ọ kachasị ndị nke na-abụ ori osipaka ọṅụ koku, ọta anụ ọṅụ kwasa koku, ono mgbaduga ọṅụ koku na ọta kpọfụkpọfụ ọṅụ koku, ka ụnụ benata aka n'ihe ọṅụṅụ nke na-ebute ọrịa shuga. Ọnwụ egbuola Pa Taiwo Akinkumi bụ onye nke sepụtara ọkọlọtọ ejiri mara Naịjirịa na mba ụwa niile, ya bụ nke a na-akpọ Nigerian flag n'olu ndị iti. Pa Akinkumi gbara afọ 87 tupu o were nwụọ. Pa Taiwo Akinkumi, onye nke e nyere OFR, mepụtara ya nwa bụ Nigeria flag mgbe ọ ka bụ nwata akwụkwọ. Ha dị imirikiti mmadụ bụ ndị nke sepụtara ọkọlọtọ nke dị iche iche, mana ọ bụ naanị nke ya nwa bụ nke ahọrọ were ya gosipụta mba ụwa niile n'ụbọchị mbụ nke Ọktoba 1960 Naịjirịa nwere onwe ha n'aka ndị Britain. Ogbu onye akpa ntị
were na-asị pa akụnkụmi jee nke ọma maka na ude gị na-ede na mba niile. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ. I'm Ali Bongo Ondimba, President of Gabon, and I'm to send a message to all the friends that we have all over the world to tell them to make noise, For the people here have arrested me and my family. My son is somewhere, my wife is in another place, and I'm at the residence. Right now, I'm in the residence, and nothing is happening. I don't know what's going on. So I'm calling you to make noise, really. I'm thanking you. Thank you.